eke tụrụ nzu oye tụrụ nzu awọ tụrụ nzu ka nkwọ jide nzu n'aka eke ketere anyị ife anyị ji eri igbo be anyị oyi aghọwo n'anya afịa akwụkwọ jụọ anyị akpa nkwọkwọtara anyị ife nya ka nna ekwu na nkwọ ji ọhụ aka eke bụ isi igbo ọma bụrụ eziokwu maka ese bụ isi afịa ka mgbado ekene igbo be anyị na o nwere ka o si ada agbụgha agbụgha ekwuru mgbe ọ na-adị mma ochie ka nnụnụ ji ebe n'osisi kpọrọ nkụ kwuo na ike ka okenye ji aṅụ mmanya mpịa tọba ọzọ onye chiri echi igbo be anyị cheta na ochie anya ka eji etute ochie ụzọ ọma bụrụ eziokwu igbo bụ igbo ka mbịa kene ogbuọja ndị igbo nwa na nka ejeghị adị igbo na awa m n'afa igbo ka nju kene anyị gbasara ka mkpụrụ ọkpaka ife ji mmadụ igbo kwa igbo mkpa ka njụọ ndị be anyị o nwere ndị igbo n'ugwu awụsa nwee ndị na-anaghị ọrụ ụba nwee ndị na mba ofesi ọma bụrụ ife mere eme anyị ncha bụ ofu nwa naijiria nwa na-ekwu okwu ihe ọka kwudodiri ka njụọ anya ajụjụ mana na-ekwe anya anyị kwere na nwa naijiria mana enyekwe m Biafra na-eme ejideshie ike igbo be anyị iteghete dị mma iri dị mma asị njide otu ama njide iri n'aka Biafra kwa iri nji agbado ka njụọ ndị be anyị mana ife na-ewe m iwe bụ na o nwere ka ndị ugwu zizi anyị ji anabefe so onye ọbụla bụ onye igbo kwara ngwongwo ya naba ndị nọ n'ala igbo egbu egbugara gbugara ụfọdụ ekwe fọkara fọka ndị na-agba mvụga mvụ so onye nwa na-ataba onye achọrọ anya na-ataba ụfọdụ so ụmụ anụ ọpịa onye jere n'ugwu wee nwee akụ na ụba na o mere onwe ya onye ọ dịgwakwa onwe ya eziokwu ndebe anyị ka njukene ụmụ igbo nọ n'obodo oyibo wee nweta akụ na ụba dadịrịfa nzuzu ka njụọ ndebe anyị ọ bụzi onye nọ n'ugwu wee nwee akụ na ụba ọbịa mere njọ ndebe anyị ajụjụ nna ajụ ọkwa kwuru na adị mma ochie ka nnụnụ ji ebe n'osisi kpọrọ nkụ ene anya ele anyị na pasi uwe biri ọ dịghị ha anyị mma ndị ugwu wee sị na anyị ya anarafa marakwa na akaba onye adana na oyi anaghị ọma bụrụ eziokwu asị onye iji eje juwe ntụtụtụ ama chee eche ọma bụrụ nnene igbo bụ igbo ka m bịa kene na ndị ugwu so anyị na-aba abụghị nsọ kama na ọ bụ ebe ka anyị na-ana dị ebe ebe anyị na-anata ya ọma eme nwanne anya ya anabata nwanne anyị ka njụwa o nwere ndị nọ n'ugwu enweghị unu obefe ọ na-anata maka na asị na ụtọ ya bụ na mbịaru mgbe afọ ọ na-eme ekeresimesi bụ anata anyị eme nwanne ṅụgharịa mmanya uwe nabakwa maka ọ na-aba akụgharị egwu azọgharịa nkwụ egwu nke nwee ya anata zikiri di m onye na-ata osu ọhụụ n'ụlọ ayọ ya anabatakwaba m ndị ka njụwa ajụwa ọkwụ ụmụnna anyị ka a na-achọ imechi ike na mba ụfọdụ echeregbuo ele eji esi wee rie gofe ka nchetekene mgbe agbara ọsọ abịọla mgbe afọ ga ife siri ike ọ bụrụ na mkpa afọ ọsọ ya agba asị m mgbe afọ agbara ọsọ abịọla n'afọ dị n'otu puku narị itoolu iri itoolu na atọ mgbe a kpọrọ 1993 mgbe a gbara ọsọ abịọla ọkwa eziokwu o nwere ụmụazị igbo natara na igbo egwu ofe chachacha nwee ndị zuru oshi nwee ndị etiri ife wee nara ifebe n'ike nwee ndị ajụrụ ajụ na fa natara befe wee gbara ọsọ nata nwee ndị were ifeba ji wee nata jidesie nya ike nwee ndị zọrọ na nzọkro mgbe afọ agbara ọsọ abịọla onye natachara unu nwanne ya kpasu ya ji agwa isi dị ya na be ndị ọzọ ka njụwa ajụwa ọkwa ịma na ọkwa ụtụwa agwa dibịa na ịda n'ike o ji eme otu na atụrụ gbaa na-abụ ebini ahara ba ụzọ gbaa atụ ofe ka hara nna ọkwa ibe mere eme igbo be anyị ụmụnne anyị nọ n'ụzọ ije ka nna ekwukwenye ndị nọ n'ugwu awụsa ebe kaba na-anata dị ọ bụ onye nata na anya kpọso wefe ji agwa ọ bụ ya ka mma e kwuru nna nwanne dị mma ọma bụrụ nnene a sị na ọ na-abụ ozu shibishi enyi ka nwanne ama gbara ya ọsọ ngwa ka njụwa ndebe anyị n'orugo m n'isi ewuo m na-emeri eju m akwọ emeri etie m anya mmiri ama agụ n'anya nya ka m na-ebekwereni ụnụ m ibe m na-ebere akwa ndị chie ya nwụchago maka na okenye a na ọnụ na-emere ụmụazị jeri ude na-ekpe ya egbe ọkwa eziokwu mana nna m gwara n'aka ọbụla nwata gbara ude na-ebe okenye pere ya ngwa ka njebekene ọ na-abụ onwe ka o si bịara dịka ọma kwụrụ ya n'isi maka na eziokwu ele nwunu na-ene m anya kama okwu ya agwụ nnọọ na nwụrụ m uyo do n'isi mmọnwụ ọgụma nrịọ nrịọ m okwu ọ na-agwụ uyo n'ọnụ ka mara igbo bụ igbo ka anyị gwa onwe anyị eziokwu onye adụzi na ara enu onye ọbụla fụ nwanne ya n'anya ọbụna ndị na-eje ụka akwụkwọ ọzọ zigafụ nwanne gị n'anya ka isi wee bụ onwe gị n'anya ọkwa ọnwa nji n'aka ọkwa igbo ji wee biri ọkwa igbo na-eme nwanne ọkwa eziokwu igbo na-eme nwanne na-egbo okwe mkpa maka igbo fụtara igbo mkpa ọma bụrụ eziokwu kedụzi ka o ya bụ mkpa ya dịrị anyị agbawara onwe anyị ọsọ ọ dị mma otegwu eji ikwu ụfọdụ na ọnụ izu iji agbara bebe ọsọ so na anata ana igbo egbu ofe ihe atadịbe ụta
ele nwanye nọ na Igbo na-alazi onwe anyị ọmaka asa na ọ na-aba na eze mmụọ ndị mmadụ ama na-egbu onwe nya m ife ọmara mma Igbo be anyị ka njukene anọkwa na onye jere ụka nata oriri nsọ onwe ka o chizuru dibịa na eze nyata akwụkwọ ọjị ruo n'igwe amara nke ka ụtọ na otegwu ndị ụka ji wee tọbara m asị ka nnatawa kene ife njikwu nya m ife ụfọdụ ya eshi ugwu wee nata ezebe na ọda eje ụka na-eje nya m ife ọmaka onye Igbo sị na nwanne ya na-eje ụka ọzọ onye nke nwasị nwanne ya na-ekpere arụsị echekwuo na nwanne tọrọ ekpukperechi na nwanne tọrọ ụka na nwanne tọrọ arụsị na nwanne tọrọ alakụba ọkwa ihe mere eme maka na omenala anyị bụ ohu ọ tọchara pancha n'ezie n'anya echekwuo omenala mebe nke ndị ụka mebe okpukperechi ajụjụ nna ajụ ọbara ọkwa ya tọrọ okpukperechi ka njụọ ndị be anyị ajụjụ ewuo m ejeghị adị na awa m n'afa ogbuoja ndị Igbo nwa na nke ọ dịkwa ike achọghị okwu o nwere ka ọ na-abụ ọbịa na ome m n'isi asị na eziokwu ife eji eje mba nwoke amụ ụtụ ife ọbụghị ka eri jụwa hụ ndị be anyị ụnọ ọmụtakwara erechi eme nwanne ka njụwa ma ndị nọ n'ugwu ndị na-anata n'ụlọ ụfọdụ n'ime ụlọ ruru ụlọ dobe n'ụlọ rụcha ụlọ n'ala Igbo tinye nwanne ụlọ ọma biri oruo ka ụnụ na-anata ekwuo n'ụlọ na-abụ ụnụ na-akwado ụnụ narị oke ụnụ chefu ndị nọ n'ụlọ wee buchie onye ọ dịgwa onwe ya eziokwu ebe afọ nwanne gị bụ nata gị na ya ma na-eji benya m ife ụnụ bụkọ ọnụ na-asị na ọ na-aba dị na ụtọ eke nwa mbe wee rie ụtọ na ụtọ kere nwa mbe ọmadịrịfa na mma nwanne na nwanne jikọrọ ka enwa mpe ajụjụ nna ajụ ịchụfụdị nwanne ego buru ebe ka njụwa ma ọ na-abịa nata ekeresimesi ebukọ ọnụ orujie ka atụrụ gị ọsọ n'ugwu awụsị nata n'ụlọ uwe buru ngwa ka m bịa kene ndị Igbo na-arụcha ụlọ n'ala Igbo eje ha eti nwanne bụ ọmaka o bụ ugwu awụsa o bụ anaghị ọrụ ụba ọ nọ mba ofesi ịrụ ọnụ n'ala Igbo ịhafụ onye Igbo ibu n'ime eje tie onye ugwu onye awụsa bụrụ na ọ nọ n'ụzọ echere gị nche ịkpọ ya ga-eti mana nkwu izu na ụmụ izu nta gbaa asaa ichighata azụ hụ onye ka iterie ruo mmadụ asaa ajụjụ na ajụ mmadụ asaa abụbụ ndị one ka njụwa onye na-akwụrụ ụgwọ ka mmara afụ peni onwe ha onye nyere gị ọkwa nnene ma ọ bụ hụtụda agbanaga ọkwa ndị ugwu ji be gị biri ị na-ene anya gịnị ka ha na-arụ dị ụfọdụ na-arụkwa akpụkpọ ụkwụ ụfọdụ na-agba ọgba tum tum ụfọdụ na-agba nke ụkwụ na-atọ nke akpọrọ keke o nwere nke nwere aka ọrụ chaa ikpojuo ba nchabe gị ka a na-ekwu ife enwefe amara na ana amara ndu egbuo mmadụ ezo ozu ije ha mma mana ife nwanne gị Igbo sị na nwanne ebe buru n'ụlọ mebiere ife ajụjụ nna ajụ ọbụ ugwu ya ebiribe gị ọma uwe ei Igbo bụ Igbo na ihe eri odogwu n'ezi nsị na ewerego m ngọngọ biya akpana ewerego m asọmasa asa anya sọbịa epi ọma bụrụ ajọ ife maka na eziokwu dị ochite bi opi ọwụ ya n'afa chetakwa n'eziokwu ife dị ochi bụrụ n'Enugwu okwucha ya ọjọọ ọzọ ma ha bụrụ ya ọnwụ ka nserebeke n'okwu esere ka nnataba maka na eziokwu a sị na onye bekarị akwa enyi nwaanyị ọ dị ka ọmụ ife buru ihe Igbo bụ Igbo ka nnataba tukere n'ime OGBUOJA Igwe ejenga